Ihe na-afụkịta bụ ozu Ezeogo Francis Igwe of Ndufu Arike community Ikwo, Ebonyi State. Do you understand me? Ya bụ ozu eze of community ka ebu ife a n'Ebonyi. Na kedu ife mene na ọ na-aga church National Assemblies of God on his way to church. Non-government bụ motorcycle circle surrender force out from his vehicle bulie nalie. Do you understand me? Ka ebuzie nalie afọ now, then ndị bulie na-emecha kpọba ndị bie. Do you understand? Wee sị na fa nidile ego ka e wee treat ya na ọ dị ka onwe ka alụsi wee dị ya. I need 500,000. Now, he provide an account now. Okay? Provide his account to have onye asị no APC public secretary na the community of the Ebonyi State. He provided an account to wezije mmadụ. Then ka onye alụ na bank ije wete the money, grab on the person. Do you understand me? I grab the person now can I interrogate is here according to if you then I will say that in a simbat or something like that. Do you understand what I'm saying? Now, him that no Gabuna Nigeria, all our big people Balanketi. Eze Francis Igwe K now, Papa, immediate deputy governor of Ebonyi State, you. Do you understand me? If you have the contact of government. Na ka ebidogoro ibu ma ndị igwe a na-apụ ha analie. Kedu onye mụ na ya na-abụ bụ na Nigeria? Do you understand me? Afụrụ m ebe ọmaghị dere edemede na ọ na-ama ọnụ the man. But ndị a bụ ndị nọ na gọọmenti wee jụ na farmers protect life and property. Wee jụ that na farmers secure mụ na gị na-abụ ka anyị nwee better society. Na onye ọbụla abanyere n'ọchịchị na ife onye a na-achọdebe wụ stomach infrastructure. Sọsọ nyanwa na nke ya na ndị bie na generation ya finish. Chefuo that na ndị Igbo si that na onye ọbụla jere n'ime ajewele afịa wee were okwute tụnye ya elu ka ọ daa n'ime afịa. Na ọmala onye ọ ga-enweta nwere ike ịbụ nne gị, bụrụ nna gị, bụrụ ọnkụrụ gị, bụrụ relation gị, bụrụ friend gị. Mana anyị pụta ebe a na-ekwu ya all of them a na-eme ife solvana. Ọ ga-erutechekwa onye ọbụla in one way or the other. Ana m ekwu ebe a steady. Do you understand what I'm saying? Fancha bụ ndị nọ na this APC government ị na-afụ, but they fail to protect life and property. Do you understand? Mana anyị pụta na-ekwu ndị anụnwa dozie obodo ka onye ukwu na onye nta nwee ezumike dị protected. Onye na-aga ọ na-agala onwe ya. Fajụ faya eme travel jee obodo oyibo, ejeje obodo oyibo bata faya afụchi ihe niile dị ebe a na implement zie ka ofe vụọ anyị nche niile. Fajụ faya were security na-agagharị. Do you understand what I'm saying? It means that no nwere onye dị safe. Do you understand what I'm saying? Mana anyị ga na-ekwu fachọ ha protect life and property, fachọ fe protect ne. Mana mgbe o yere ji o yerute onye iro rute onye azụ, like this Eze Francis Igwe K na ọ nọbugo into government. Do you understand me? Before wee bụrụ king na nwa ya bụ former deputy. Na look at ka esi wee bụ the man. Ọ bụrụ na oge nwa ya na-achị ma anyị maghị ya achịrị ọchịchị na fa wetara development, protect life and property, mefa supposed ime secure their state, a ga-egbu this man. Ihe this man ụmụ kịta na-ahụ the same untimely dying. Oya wipụta ya na-ekwu na life expectancy ndị Nigeria dị low because na ife na-egbu anyị karịrị.